They say that all Igbos are coming together as this one they happen. Now they say that Tinubu no happy. They say the man they panic put for the matter. No be small thing, my people. As that one they happen, they say that the Igbo debtors will be say they carve them, carry them, go give Edo State. As it they happen now, all of them are coming together. When they talk the history of how they take become Igbos and how their ancestors they come from Igbos. My people, you need to watch this video. Welcome back to Balabas Gist. If you're the first time they come across this wonderful channel, you are highly welcome. We see they here, they bring up that back to back. I see they hot. My people, watch this video that I'm going to show you right now, and before we come back and continue. Adaibo, heir apparent to the king of N0w. There was something he committed. They said he committed, for which perhaps Obo no nodo emitia over it, he would be hanged. A boy. So the king, Nkano, a beloved son, prepared him to leave the land. So he left N0w, following the instructions. Ogo na happen na onwete nne ya bunyelia. Ebunyekwu, a servant of his, another pot, with the instruction, nebe these pots not drop, they will settle there. So they left N0w and moved towards the west. They crossed the Niger. At the present day Ibusa, they call it, the pot of the servant or brother, they now call them, fell. Ebakana Oboli Nibuzo today. Adaibo still move forward. Adaibo Begabaniru with Portunkia. Wegagide Lutezia na present day of Washi. His own pot fell in a place and about N0w Wash. You are not Wash. There used to be only Iroko 3 there. Ebe the town hall the now. Ebaf ka Porto Adaibo da. Oba settle there. From there, because he didn't come alone anyway, Oji only this Webian, Eba ka settles. Eba ka osi, because all the well trained, of a hunter, of a warrior. So also Jezi hunting expedition, or by any mobudu. Oh, go by any mobudu. Call for Eba Awolone me. This present day Ikelike water in a wash. Ikelike. Onya kana po eba ndi akana se na ofa bobu so biani. Okay. Because na ofa pundi Adaibo for kudeni mo wash. Okay. Na ndi Ikelike anogo na wash. Anogo na wash. Tupu Adaibo abata onye nri. Okay. But he came with the wisdom, knowledge of a prince. Ogo meet Ogo kudendi Ikelike. There was an incident with which he proved his upbringing. They had gone hunting. Fajego butesi ano na chokeke ano. Ana papo ano ababu. Adabu abesi the next time. Ose ife onu neme ke ife ekusi gosi ndi malife. No bro ke isi eme ife. N'anya ka eji amala ọka acha akụ. N'ihi n'anya ka ụnụ rahie. N'onye a dịka onye kachasị bụ ọgbọ. N'onye a dịka onye na-esi. N'anya ọfụma na ya ga-afụ ka unu si bụsị ọgbọ. Ọ bụ unu jee anụ
gbutesianụ unu ga-eke unu si bụ ọgbọ unu si bụ okenye unu ewepụkwa nke ndị ikolo ndị ikobịa ndị a na-egbute ya bụ anụ maka ọ bụkwa na unu tube ka esi wee kee ya eji olue ụmụaka na-eji egbute anụ ama na-egbutezi ya bụ anụ ọnya bụ ife seti the diokpa leadership tradition anyị nwe n'ọgwashi ada Igbo onye set that diokpa leadership system dị n'ọgwashi okwu ike ọ bụrụ na ọ mụtara ya na nri ma ọ na ọ mụtara ya n'ebe ọzọ mana onye mee ọ bụrụ an order in ọgwashi ọ bụ na anyị na-eji egwu egwu anyị na-eji ya na-egwu egwu bụ diokpa leadership ọ ga-ada gbojikwude ndị ikelike ka o seti ya o wee na-ejezi na-ejezi ikelike from time to time. He later married from there, had a daughter. That daughter eventually became the first Obi of Ogwashu. Why? That is another story. So Adaibo had 4 known children. There may be others. Manandi ayima agwani bo ahe. Onya bo the father of the present day Agidiehe quarters. Adabo mo ase bo the father of present day Agidiase. Then Okike, present day Okikaku, and then Odu, this young lady that was last. So he had 4 children, 4 known children. Later, he was a prince. Obiaro the ambitious kwa echenye. He in Ogojin for Sandy Kilike or rather from to his place. Ebo or no Kabo or what Nri. Okay, be Oseto. No washu. And wherever before that time or that's how washu. Wherever. Okay. Because Ndi just settle. Oh, when the other as in a passeto around Umonicha. But Adabo was so influential, he attracted people from different places. So, Enanya, if I wash, no one in there. Okay. Only in the Sibinibia. Okay. Ndi Kilika na sena fabo ndi bini, mana na fabo ndibo. Okay. Ezechime. Ikekwe nugo maka Ezechime. Jelu Bini. Jolo. Lue Oba Bini asia ya settle na Bini. Maka noga ije gwolo Oba Bini ogu. Igwosira ogbeyi iga je gwolo onye ozo. Mana ibulu onye ofu n'anya. Ma onye gini ma ono kpa ya akpa. Osina ya ma bui. Mana ima je gwolo onye ozo ya bụ ogu. Ko si bulu na Ezechime settle na Bini. Ezechime rapusia umu ya kanu. After time, during the period of slave trade, Ndi Bini discriminated between their own people and Ndibo. Which is Umu Ezechime. Umu Ezechime. So Ndi Alchabezia na fachota slave jena Umu Ezechime. Jege Umu Ezechime sisimba na onye si na odabaroro gini ya. Farapuzia Ndi Bini natawazia. Ndị Umu Ezechime na afụ si na Igbodo side ma Igbodo ma Obio ma Ọnịcha ma Iselukwu wee na-agbadata ụfọdụ n'ime fa bụ ndị anyị na-ekwu na ọ dị fa settle n'Ọgwashi ndị Kelike fa na sị na fa si Bini eziokwu na fa si Bini bịa mana ị ga-esizi Bini bịa na-asụ Igbo o wee bụrụkwa m okwu
fa na-asụ Igbo oke ọ bụ na Benin ka unu na-asụ oge nri oge adagbo nwee eze nri bịakwude unu n'ikelike kekunu na basi kpankata nwanyị ojizi bụ na onye bịa bụzi onye dominate unu nke bụ na today nwere onye ikelike na-aza afa Benin. Okay, my wonderful people, welcome back. As you don't watch that video, I beg, I want may you let me know what you think about this video. In case of you don't understand Igbo, or more, you need to learn Igbo, because this matter, now very serious matter, history we'll never forget. So, guys, please leave your own opinion for inside comment section and tell us what you think about this video where you just watched. Don't forget to share and follow this page for more updates as it hot.